Ogo nke atọ ma bụrụ agba nke ikpeazụ na ya bụ amụma eji wee n'afọ atọ onye ga-abụzi ọkaibe na ya bụ ihe mmemme Anambra Sam Delight Reality TV Show bụfo nke na-aga n'iru n'Ọka. Mmadụ 21 ndị nke ga-abanyezi n'agba nke ikpeazụ ya bụ asọmpi wee chịpụ ya iji wee mara mba na-abụ nke bụ oke bụzi nnọọ ebe a nọ wee na-ekwe nkwa na ya bụ ihe mmemme nke ọgba ga-abụzi ọkaibe ka Kenechukwu Chukwudị kọtọpụrụ gị akụkọ a. Anambra steeti nyere mgbe advice gbaa mbọ ịmụta nwa ka ị na-asụrụ nwa gị Igbo. I have reasons and I'll tell you why. Mmemme ihe ngosipụta ahụ a ga-eme na onyonyo bụ nke iji wee chọpụta ma gbazikwara ndị nwere onyinye dị iche iche bụ nke ebidoro site na nnyocha nke izizi yana nke ibụọ iwepụ ndị mmadụ na ihe mmemme ahụ wee ruo mgbe a ga-ahọrọ mmadụ 21 ndị ga-ebido mmemme ahụ. Onye bụ kọmishọna mgbasa ozi nke Anambra steeti Maazị Paul Nwosu, onye nọ mgbe a na-eme nnwale nke ikpeazụ yanakwa onye bụ onyeisi ụlọ mgbasa ozi ABS Maazị Chido Obidiekwu kwuru na mmemme ahụ bụ nke pụrụ iche bụkwalụ nke na-egosipụta njirimara nke Anambra yanakwa nhazi ngọzi dị iche iche nke jupụtara na obodo nke Anambra. Onye bụ onyeisi ngalaba Programs Department nke ụlọ mgbasa ozi ABS Odoziakụ Nneka Ekwunife mere ka amata na ọ bụ nnukwu ihe ịhọrọ ndị mmadụ ga-ebido mmemme ahụ site na ọtụtụ ihe dị iche iche nke na-atụ n'anya ha na-egosipụta ma mekwe ka amara na ndị ahọrọ bụ ndị ga-anọ n'ụlọ a ga-emepụta ihe dị iche iche ruo abalị 60 mgbe onye kacha wee mee ọfụma bụ onye a ga-ahọrọ dịka onye tụrụ ugo na oge mmemme ahụ. N'okwu ya, Maazị Hero Ude nke Akebulam Production ndụ tinyere aka na nkwado mmemme ahụ mere ka amata na nkwado mmemme ahụ bụ ihe na-emejupụta ihe eji kwado ya nke ga-abụ ihe ga-atụ ndị mmadụ n'anya na oge ebidoro ya ọfụma bụ nke igosipụta omenani na ihe eji mara Anambra. Ndị dị iche iche bịara nnwale ahụ bụ ndị gosipụtara aka ọlụ ha n'ihe gbasara igwu egwu, ịgba egwu, imepụta ihe onyonyo, igosi ịdị ike ha, abụ okwu ekwuru ekwu yana ihe ndị ọzọ dị iche iche ha gosipụtara site na ndị enyere ha akwụkwọ site ndị na-ahụ maka ịhọrọ ndị mmadụ na maka mmemme ahụ. Ndị enyere akwụkwọ ndị ga-eso na ndụ ikpeazụ ahọrọ maka mmemme ahụ ndị gụnyere Maazị Emmanuel Okonkwo, Nwaada Robinson Chinonyelum yanakwa Maazị Precious Ude kwupụtara obi aṅụrị ha dịka esi họrọ ha ma kwukwa na ha dị nkwadobe mgbe mmemme ahụ ga-ebido igosipụta ihe eji mara ha ọfụma. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.